ka Jehova bụ onye nwe anyị bụ Chineke gbaa gị ume. Ndị ọma na-ege ntị, n'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ nganga na ọṅụ, okporo ụzọ nwere ngalaba abụọ. Ịzụlite ụmụaka bụ oke ọlụ. O nweghị mgbe ọbụla mgbe ndị nne na nna pụrụ inwe ngọpụ maka ịbụ ụdị ndị mmadụ nke ha chọrọ ka ụmụaka ha bụrụ, ma ọ bụ maka ọdịmma ma ọ bụ maka ọdịnjọ. Ụmụaka ga-eso nzọmụkwụ nke nne na nna nhapụrụ ha. Taa, onye ozi Chineke ga-esite n'isiokwu a nye ndị nne na nna ndụmọdụ nke ga-enyere ha aka maka ịzụlite ụmụaka. Ugbu a, gee ntị ka ị na-eme nke a ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. N'usoro ọmụmụ ihe anyị, olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke bụ nganga na ọṅụ, okporo ụzọ nwere agalaba abụọ. N'ọnọdụ anyị n'oge ikpeazụ, anyị lebara anya n'isiokwu a. Anyị hụrụ na dịka ndị nne na nna, na anyị kwesịrị ịbụ ndị a na-agbaso. Anyị hụkwara na ike dị n'ịbụ ndị nne na nna ndị a na-agbaso. Taa, anyị ga-aga n'iru ịhụta na ezi ndị a na-agbaso nwere nlụpụta dị ukwuu. Onye ọgụ abụ a maara amara bụ Michael W. Smith ekwuo na ya na-atụ anya ịkwụsị ike nye ụmụ ya dịka nna ya kwụsịrị ike nye ya onwe ya. Ọ sịrị, ahụtara m na mgbe niile ka ọ na-agụ akwụkwọ nsọ, ọ bụrụkwa na ọ dịghị alụ ọlụ ma ụzọ nzukọ meghere emeghe, ọ nọrọ n'ebe ahụ. Nna m agwaghị m ọtụtụ ihe banyere Chineke. Ọ gwaghị m ruo nke m na-agwa ụmụaka m, ma o tinyere onwe ya n'ọlụ na ihe niile nke ọ nara eme. Enweghịkwa m obi abụọ n'obi mgbe ọbụla banyere ihe nna m kwenyere, n'ihi na agwa ya gosipụtara ihe o kwenyere. O degwara okwu ndị a ka m gụọ ya. Ọ sịrị, ihe mmụta kachasị mkpa nke m nwere banyere ihe ndị nna m kwenyere bụ icheta ịsị, ahụrụ m gị n'anya. Ọbụna mgbe ihe na-adịghị agazi, ọbụna mgbe ụmụaka gị na-adịghị akpazi agwa, gaa n'iru na-ekwu ya. Agaghị m echezi otu oge mgbe nna m gwara m na ya hụrụ m n'anya. Anọrọ m na Nashville na-ebi ndụ m na-enweghị uche Chineke, na-etiwe obi Chineke. N'etiti ndị ọgba aghara a, anyị jere n'ekwentị. Mgbe mụ na nna m na-ekwu okwu, ọ gwakwara m na ya hụrụ m n'anya. Ị pụghị inwere onwe gị site na nke ahụ. Ana m agwa gị, n'agbanyeghị ihe ị na-eme, ọ bụrụ na ị bụ nwata na-etolite n'ezinụlọ ebe e nwere ezi ịhụnanya, ị pụghị site na ya pụọ. Ị hụtara, Chineke emejuo obi nke ya ruo na ọ masịrị ya inwe otu ịhụnanya ahụ nye anyị, bụ nke o nwere nye ọkpara ya nke dị ukwuu. Na-agakwa n'iru, nna Michael enweghị egwu igosi nwa ya nwoke ịhụnanya ahụ. Apụrụ m ịga n'iru nye gị ihe nkọwa dị iche iche banyere ka anyị niile ji nwee mmekọta n'ezinụlọ anyị. Ị ga-asị, onye ọzụzụ atụrụ Jeremaya, gịnị ka m ga-eme ma ọ bụrụ na emejọwo m ya? Amaara m na e nwere ndị na-ege ntị ugbu a, ndị na-abịakwuteghị Kraịst ngwa ngwa na ndụ ha. Ha na-eleghachi anya n'azụ, na-aghọtakwa na ha enyeghị ihe nlereanya dị ukwuu n'ụlọ ha. Ka m gwa gị ihe nke m maara, Chineke ga-akpọrọ gị ruo ebe ị nọ. Ebe ọbụla nke ị banyere, Chineke ga-akpọrọ gị ruo ebe ị nọ. Mmadụ ole n'ime unu makwara na Chineke nwere mmasị iweghachi afọ ndị ahụ onye iro richapụrụ? Mmadụ ole n'ime unu maara
na Chineke nwere mmasị iweghachi ihe onye iro zuru n'ohi n'oge gara aga. Chineke ga-eme nke ahụ, ma ị ga-amalite site n'ebe ahụ ị nọ. Ekwensu ga-asị gị imekasịwo ihe niile, ọ baghịkwa uru ịmalite ihe ọbụla, ma Chineke chọrọ ka ịmalite ugbu a ịbụ onye a na-agbaso nye ụmụaka gị, ọbụna n'ụzọ iji emezi ihe ndị imejọworo. Ị ga-asị ha na Chineke bụ chi nke amara, mgbaghara mmehie na ebere, nke ahụ ga-anọkwa n'obi ha ebighị ebi. Ezi ndị na-ebi ndụ a na-agbaso na-abụ ndị nne na nna dị ukwuu. Ezi ndị na-ebi ndụ a na-agbaso na-enwekwa nlụpụta dị mma. Echetara m n'afọ ole na ole gara aga, mgbe m nara amalite ịbụ onye nna, anụrụ m ka otu onye kwuru okwu n'isiokwu a nke na-adịghị ekwu maka ya oge niile, n'ihi na dịka eziokwu si dị, o siri ike nye anyị niile. Anyị na-ahụta onwe anyị dịka ndị na-erughị eru. O nwere onye na-agba ama nke a? Ị hụrụ, ọ bụ eziokwu. Ị pụghị ime ka ị nwere ya n'ụlọ mgbe ị nweghị ya. N'ụlọ, ọ bụ onye ibu n'ezie ka a na-ahụta. Ma kedu ụdị ihe mmebi na-adị mgbe ndị nne na nna na-akpacha anya bie ndụ iru abụọ? Otu onye dere okwu ndị a. Ọ sịrị, ọ pịara nwa ya nwoke ihe maka ịgha ụgha. Agba ya chakwara ọbara. N'ezie, apụghị ịgọnarị nke a. E nwere eziokwu n'ihe o kwuru, na a na-akpọ onye ụgha asị mgbe niile. Ma nwata ahụ maara na nna ya nara ekwu ọtụtụ oge ọtụtụ ihe nke na-abụghị eziokwu. O jidere nwata ahụ ka ọ na-aghọ aghụghọ, o ziga ya n'akwa ndina. Ọ baghịkwa uru ugbu a ikwugharị ihe ilu niile nke o kwuru. O kwuru maka nkwanye ùgwù na ọlụ dị elu dịka ihe ọmụmụ nke kwesịrị ịmụ, ma chezọọ na o kwughị ọtụtụ okwu na mpako maka aghụghọ niile nke ọ tụgharịrị. Ọ nụrụ ka nwata ahụ na-aṅụ iyi, takwa ya ahụhụ ọzọ. O nweghị nwata nwoke ọzọ dị ya n'obi nke ga-ekwu okwu ọjọọ dịka nke ahụ. N'agbanyeghị nke ahụ, nwata ahụ gara agwa ya, onye nta dara ogbenye, eduhiere eduhie, na ọ dịghị mma ịbara ya mba mgbe ọ na-abụ onwe ya ọnụ ọtụtụ oge. N'efu ka nkwusa dị mma bụ na ihe dị mma nke anyị na-ekwu. Okwu anyị niile bụ nkụzi ihe na-abaghị uru ọ bụrụ na anyị eduzighị ụzọ. Anyị apụghị site n'ihe nlereanya na ozi ọma niile ndị echekwara echekwa ịkwụsị aka ndị nta site n'ime ihe ndị ahụ anyị na-eme ọtụtụ oge. Nke a bụ otu akwụkwọ poem nke a na-amaghị onye dere ya. Anyị kwesịrị ibi ndụ ihe anyị na-ekwu n'iru ụmụaka anyị. N'oge anyị na-amalite ezinụlọ anyị, otu onye nyere m obere ihe odide. Amaghịkwa m onye dere ya ruo taa, ma echetara m ịchapụta ya site n'akwụkwọ nke e nyere m ya, nyadokwa ya n'akwụkwọ nsọ m ka m ghara ichezọ ya. Ọ nọkwara ebe ahụ ọtụtụ oge. Ọ sịrị otu a: onye nne ma ọ bụ onye nna ọbụla nyere ụmụaka ya ndụmọdụ dị mma ma bie ndụ dị njọ n'otu oge ahụ, enwere ike ile ya anya ka onye butere ụmụ ya n'otu aka nri, nyekwa ha nsị n'aka nke ọzọ. Echere m nke ahụ siri ike. Eleghị anya, nke ahụ dị ike nke ukwuu. Ma ị maara otu ihe? Ọ dịghị n'ihi na anyị na-emegide ihe anyị na-ekwu n'ike mgbe anyị na-adịghị ebi na ndụ anyị ihe e nyere anyị n'aka. N'afọ ije ozi ndị a niile, agwụwo m ọtụtụ ndị ntorobịa
na-apụghị ịgụ ọnụ n'afọ 30 gara aga nke m na-ekwusa okwu Chineke. Ezutawo m ọtụtụ ndị gọnarịworo okwukwe ndị mụrụ ha. Agụụ m ọtụtụ akwụkwọ maka ihe mere ụfọdụ ndị ntorobịa ji eme isi ike. Ọ bụrụ na ị hụtakwa okwu a ka a haziri na nchekwa, ị ga-ahụtakwa otu ihe ahụ mgbe niile. Ihe atọ nke a na-ekwu na ha, otu n'ime eziokwu nke na-anọgide nke pụtara ihe bụ mgbe ndị nne na nna na-ekwu eziokwu nwere oghere dị ukwuu dị n'etiti ihe ha na-ekwu nakwa ndụ ha na-ebi. Ihe karịrị otu nwa okorobịa agwawo m sị, ejere m nzukọ oge niile nne m mere ka m jee, ma ngwa ngwa m tozuru oke inwe mkpebi nke onwe m, akwụsịrị m ije. Mgbe e jụrụ ya ihe kpatara nke a, ihe ọ na-ekwu bụ, akwụsịrị m ije n'ihi na nna m adịghị eje. O kwesịghịkwa ịbụ ihe dịrị nwoke naanị ime. Ya mere, mgbe m tozuru ịbụ nwoke nke onwe m, akwụsịrị m ije. Ike nke ndụ anyị na mmekọta ọ na-enwe n'ezinụlọ anyị dị ukwuu. Adịghị m agwa gị nke a ma ọ bụ m onwe m dịka m na-anụ onwe m ka m na-ekwu ya iji mee ka obi gị maa gị ikpe. Nke ahụ abụghị ebumnobi m, kama ikwu eziokwu nye unu n'ike nke mmụọ nsọ, na ichetakwara anyị niile na ọ bụrụ na iche na ị pụrụ ibi ndụ iru abụọ ma nwee olileanya na nke agaghị emekọta ụmụaka gị, ọ pụghị ime ndị enyi m. Ọ ga-emekọta ha. Ọ bụrụkwa ebe ahụ ka ị nọ, ị pụrụ isi na nke ahụ pụta site n'ikwu eziokwu n'iru Chineke. Kwupụtakwa mmehie anyị inye Chineke, wee mezie ihe n'iru ya. Ị pụrụ ịgakwuru onye nwe anyị n'ekpere sị ya, aghọtara m ihe m na-eme. Agaghị m etinyekwa ụmụaka m n'ihe egwu ọzọ. Aga m emezi ihe a, bụrụkwa ihe Chineke chọrọ ka m bụrụ n'iru ya. Ana m ekwe gị nkwa, Chineke ga-enyerekwa gị aka ime nke a. E nwere otu akụkọ akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ Luk isi 6 n'amaokwu nke 40. Ọ gara otu a. Ọ sị, onye na-eso ụzọ onye ozizi adịghị aka onye ozizi ya, ma onye ọbụla mgbe e mere ya ka o zuo oke ga-adịkwa ka onye ozizi ya. Echetara m ego nke ahụ n'otu odide akwụkwọ agba ọhụụ nke edegharịrị n'okwu onye ntụgharị ya. Ekwuru m ihe dị ka nke a: mmadụ niile mgbe a kụziri ha ihe nke ọma na-adị ka onye kụziri ha ihe. O nwere mgbe ọ nara adị gị ka ekwesịghị idenye ụfọdụ ihe n'akwụkwọ nsọ? Nke ahụ bụ otu n'ime ha. Adịghị m ekwu nke a na-enweghị nsọpụrụ, ma ọ na-akwanye anyị ọkụ n'ahụ. Ọ bụghị otu a na onye anyị bụ na-emekọta ihe ụmụaka anyị ga-abụ n'ụzọ pụrụ iche. Ekele dịrị Chineke na e nwere ụmụaka ndị siworo na nke a pụọ. Ụfọdụ n'ime unu esiwo n'ike nke ndụ ọjọọ ndị ọzọ nwere n'arụ unu pụọ. Unu apụtawo site n'ọnọdụ ebe na-enweghị ndị na-ebiri Chineke ndụ, bụ ndị a na-agbaso ndụ ha. Ma site na amara Chineke, ọ batara wee mebie ike nke ajọ ndụ dị n'ọgbọ unu. Chineke nwere ike ime nke a. Ka anyị nye ya otuto maka ime nke ahụ mgbe o mere. Na mwute, dịka ị na-agụ okwu Chineke, ị ga-achọpụta na akwụkwọ nsọ na-enwere ọtụtụ ihe ịma atụ nke ndị mmadụ chezọrọ ike nke ịbụ ndị a na-agbaso. Na ihe ịma atụ, n'ihi ihe dị iche iche, ọtụtụ nde mmadụ na-asọpụrụ David taa. Ọ bụ otu n'ime ndị a kacha mara, bụrụ otu n'ime ndị ihe ha na-amasị m karịsịa n'akwụkwọ nsọ. O nyere ụmụ ya niile ihe ha chọrọ, ewepụ otu ihe. O nyeghị ha
ihe ịma atụ nke ha pụrụ ịgbaso. Dịka ị na-ele ụdị ndụ nke ezinụlọ David, ị ga-ahụta na ụmụ David mejọkwara ihe ndị ahụ nna ha mejọrọ. Mmejọ ihe dị ukwuu napụrụ ya ike nke ime ka ụmụ ya kpazie agwa. Otu ihe a mere Lọt n'akwụkwọ Jenesis na agba ochie. O soro Abraham nwanne nna ya hapụ obodo Ọ. Ha nwere ọtụtụ ihe nke ha abụọ na-apụghị ilekọta anya n'otu. Nke a mere ka ha kewaa. I chetara na e nyere Lọt ohere ịhọrọ ebe dị mma. O jekwara biri nso na Sọdọm. Tutu ọ mara ihe na-eme, ọ nọwo na Sọdọm. Ụfọdụ okwu ndị kacha agbarụ ihu n'akwụkwọ nsọ ka e dere banyere Lọt na ọgbọ ya. Mgbe Chineke kpebiri ikpe Sọdọm na Gọmọra ikpe, o zigara Lọt ozi ịdọ aka na ntị. O were ịdọ aka na ntị ya jekwuru ụmụ ya ndị lụworo di. Ha lụkwara ndị ikom Sọdọm. Akwụkwọ nsọ kwukwara na Jenesis isi 19 amaokwu 14, ọ sị, Lọt wee pụọ gwa di ụmụ ya ndị na-alụ ụmụ ya ndị inyom okwu sị, bilienụ si n'ebe a pụọ, n'ihi na Jehova na-emebi obodo a. Ma ọ dị ka onye a na-akwa emo n'anya di ụmụ ya. O nweghị ugwu n'anya ezinụlọ ya n'ihi ihe nke meworo na ndụ ya. Ndị enyi m, ọ pụrụ ime anyị niile. N'agbanyeghị ndị anyị bụ, akụkọ niile ndị a m gwaworo unu maka ndị dị mma a na-agbaso nwekwara akụkọ ndị na-eso ha n'akwụkwọ nsọ bụ ndị nwere ihe atụ ọjọọ. Echere m na ihe ndị na-eme na nzukọ anyị dị iche iche taa na n'ezinụlọ anyị dị iche iche bụ na ụmụaka na-achọ ndị ikom na ndị inyom bụ ndị ga-akwụsị ime ka ha bụ ihe ha na-abụghị, bụ ndị ga-akwụsị ime iru abụọ, malitekwa ikwu ekwenyere m ihe nke a ụbọchị niile, ekwenyere m ya. Ị kwesịrị ịbụ onye na-ekwusa oziọma. Ị kwesịrị ịbụ onye na-ekwusa oziọma, na-eguzokwa n'iru ndị mmadụ izu ụka niile, kwusa ozi, ma laghachikwuru ezinụlọ gị bụ ndị maara ma ihe ị na-ekwu ọ bụ eziokwu ma ọ bụghị eziokwu, bụ ndị maara ma ihe ndị a niile na-ekwu ma ha bụ eziokwu na ndụ nke gị onwe gị. Aga m agwa gị nke a. Otu n'ime akụkọ ọgbụgba ama nke e nyeworo onye nkwusa oziọma a bụ n'akwụkwọ mgbasa ozi nke akụkụ South West nke ala anyị, ebe otu onye jụrụ nwa m nwoke Daniel, gịnị ka nna gị yiri n'eziokwu? Egwutụrụ m ego ya, ma enwere m ya n'ebe nke m na-apụghị ịtụfu ya n'ihi ihe ọ sara. Ọ bụ n'ezinụlọ, ihe nke ọ bụ na nzukọ. Amaara m na nke ahụ abụghị eziokwu oge niile, ma otuto dịrị Chineke. Nke ahụ bụ ọchịchọ obi m. Ị pụghị ị na-eme ihe ọchị, ị pụghị ibili ọtọ na-akụzi eziokwu ma gọnarị na ndụ nke gị. Apụghị m ime ya. Gị onwe gị apụghịkwa ime ya na-enweghị nlụpụta na ndụ ụmụaka gị. Ana m ekwukwa nke a ọ bụghị na nganga ma ọ bụ mpako, n'ihi na nke ahụ bụrụ eziokwu n'ọtụtụ ụzọ ọbụla. Ọ bụ n'ihi amara na ebere nke Chineke nke dịrị na ndụ m, n'ihi na abụ m onye dara ada dị ka mmadụ ọzọ niile n'etiti unu, ma ọ bụrụ na Chineke emere gị m amara. Mgbe anyị na-amalite n'ozi a na mpaghara ọwụwa anyanwụ, anyị zutere ndị mmadụ ndị bụrụ ndị ndu n'otu ọgbakọ nke a kpọrọ Bible Club Movement nke nọrọ na mgbago Derby dị na Pennsylvania. Ọ ka nọ ebe ahụ, ma
ndị a bịara na nzukọ ebe m bụrụ onye ọzụzụ atụrụ nke ndị ntorobịa. Ha hụrụ ka anyị ji daa ogbenye na anyị enweghị ego ga-ezuru anyị ije ezumike. Apụghị m ichezọ otu ụbọchị ha kwuru, anyị nwere otu ụlọ duplex na 42nd Street nke dị na Ocean City, New Jersey. Afọ niile mgbe anyị na-enwe ọgbakọ nke na-ewe izu abụọ, onweghị onye na-anọ n'ime ya. Anyị ga-achọkwa inye unu ọtụkwa ụlọ ahụ ka unu kpọrọ ezinụlọ unu jee ebe ahụ maka ezumike. Anyị ekpeghị ekpere maka ya. Anyị nara ọtụkwa ndị ahụ. Echetakwara m ịkwụ ụgbọala ruo ebe ahụ na nke mbụ. Ụmụaka anyị dị ire obere mgbe ahụ. Ana m echeta n'izu a ka ụmụaka ji enwe ihe dị iche iche nke ya na ha so. Anyị anọrọwo n'ime ụlọ ahụ. Anyị ga-arịdata n'oké osimiri. Anyị ga-eburu ihe ndị ahụ niile jee ebe ahụ. Anyị ga-eburu ọtụtụ ngwongwo na ngwongwo jee ebe ahụ. Anyị ga-amalitekwa otu awa tutu oge ọbụla ma ọ bụrụ na anyị chọrọ ime ihe ọbụla n'ọnụ mmiri. Ị gakwa na-echeta na tupu ọchịchịrị abido na anyị ga-akwadokwa maka iburukwa ngwongwo na ngwongwo ndị ahụ laghachi. Eburu m ihe niile ahụ na-eje n'iru na n'azụ. Echetakwara m nke ahụ. Otu n'ime ihe ndị anyị nara eme mgbe ahụ anyị nọrọ na Ocean City. Anyị nọrọ ebe ahụ afọ 16. Abalị niile anyị ga-eme obere njem n'ọnụ mmiri. Echetara m otu oge anyasị nke anyị kpebiri na anyị ga-eje ije n'osisi akụrụ n'elu mmiri nke dị ihe ga-eru ebe 100 mita site n'ebe anyị biri. Nke ahụ bụrụ ihe a na-atụ anya ya, ọkacha mgbe gị na ụmụaka so bụ ndị malitere ije ije ma ọ bụ ndị na-adịghị eje ije nke ukwuu. Ma ndị nke nta ji ọsọ na-eso anyị n'azụ. Enyekwara m ha ihe ọmụmụ nta n'oge ahụ. Ọ bụrụ 7:00 n'oge anyasị. Osimiri nọkwa na-awụpụ ihe ọjọọ niile o bu n'aja. E nwere ọtụtụ ihe ndị dị njọ nakwa ndị dị mma. Ọ bụrụ na ijewo n'osimiri, ị maara ihe m na-ekwu maka ya. Anyị niile jiri ije n'ụkwụ anyị na-eyighị akpụkpọ ụkwụ. Ya mere anyị leziri anya ka anyị ghara ịzọrọ ihe pụrụ iyiwa mmadụ ụkwụ ma ọ bụ azụ nke na-agba agba. Ya mere enyere m ụmụaka ndị a nkụzi maka ilezi anya ebe ha na-eje. Mgbe anyị rutere ebe anyị na-eje, kpebikwa ịlaghachi azụ, ụfụfụ niile sitere n'osimiri jupụtara n'ọnụ mmiri ahụ niile. Abanyekwa m na nsogbu oge niile, nke ka nke mụ na nwunye m, ọbụna mụ na ezinụlọ m niile, n'ihi na anara m eje ije ọsọ ọsọ. Mgbe anyị jekwara ebe dị iche iche, Dona na-asị m oge niile, di m ọma, biko were nwayọọ. Adịghị m eche echiche maka ya. Ana m eje nnọọ ije ọsọ ọsọ. N'abalị nke ahụ, oge anyị na-alaghachi, ọ ga-abụ na m nọ n'oke echiche na-ele dị mma nke oge abalị ahụ ma ọ bụ ihe ọzọ. Anakwara m eje ije ọsọ ọsọ dịka m pụrụ n'iru ezinụlọ m ndị ọzọ. Ngwa ngwa aghọtara m na mmadụ na-eso m n'azụ. Ọ dịkwara m ka m na-enweta ikuku si ya n'imi. Anụrụ m nzọụkwụ ya, ọ bụghị nke m onwe m kama nke onye ọzọ. Mgbe m sikwara na ngụ m leghachi anya azụ, ahụrụ m otu nwa nwoke nke aha ya bụ David Michael ka ọ na-azọpụ ụkwụ nta ya. Ọ na-achọ itinye ụkwụ ya n'ebe ndị ahụ mụ onwe m zọrọ ụkwụ n'aja. Ọ na-achọ ka o nwee ido anya wee ghara ịzọnye ụkwụ n'ihe ọzọ ọbụla. Ọ chọpụtakwa ọ bụrụ na mụ onwe m azọnyeghị ihe ọbụla ụkwụ, ọ gaghị azọnyekwa. Ya mere ọ bụ ezie na ụkwụ ya adịghị ogologo ịbanye n'ebe mụ onwe m zọnyere ụkwụ. Ọ na-eme ihe niile o nwere ike ka o tinye ụkwụ nta ya na nzọụkwụ nke nna ya mere. Nke ahụ bụrụ ọtụtụ oge gara aga ka nke a mere, ma ọ hapụrụ ihe mmụta na-anọgide n'obi m. O chetara m
na ụmụ 4 na-eje ije n'azụ m dịka nna, na-achọ ịhụta nzọụkwụ m ka ha tinye nke ha ebe nna ha zọnyere ụkwụ. Ọ bụ ihe juru anya ịbụ nne na nna bụ ndị nke Kraịst. Agbalịghị m ime ka ọ dị mfe n'ihe ọmụmụ nke a adịghị enyere onye ọbụla aka. Agbalịwo m ime ka ịghọta na ihe Chineke kpọrọ anyị ime bụ ọlụ nke alaeze. Ọ chọrọ ka anyị jee ije n'ime mmụọ nakwa kpee ekpere ụbọchị niile ka Chineke nyere anyị aka ịbụ ndị ọ chọrọ ka anyị bụrụ. Chineke zuru oke, ọbụna mgbe anyị onwe anyị na-ezughị. Anyị kwesịkwara ịrịọ Chineke ụbọchị niile, nyere m aka Chineke, ka m na-eto n'okwukwe m, ka eziokwu nke onye ịbụ nwee mwụpụta nakwa mwụpụta site n'ime m. Mmadụ ole n'ime unu maara na Chineke na-enwu site na ntiwa nakwa site n'izu oke? Chineke na-enwu site n'ihe ike dịka ọ na-enwu site n'ụba. A na-ahụta eziokwu nke onye nwe anyị Kraịst Jizọs site na ndị anyị onwe anyị bụ n'ezie. N'agbanyeghị ihe na-aga n'ime ndụ anyị, ụmụaka anyị na-elekwa anyị anya ka ha ṅomiri ụdị ndụ ndị ahụ bụ ndị nke anyị na-ebi. Arịrịọ m na ekpere m bụ ka Chineke nyere gị aka, nwanne m nwoke na nwanne m nwaanyị, ka onye Chineke nyefeworo ụmụaka n'aka, ka ị wee nwee ike nakwa amara nke ị ga-eji jee ije n'ụzọ ndị ahụ nke ga-ewetara Chineke otuto. N'ihi na ụmụaka ndị a na-ele gị anya. Ọ bụghị ihe ị na-ekwu n'ọnụ, ọ bụghị ihe ị na-eme n'ụlọ ụka, kama ndụ ị na-ebi n'ụlọ ka ha na-ele anya, ka ọ ga-abụ na ha ga-abụ ezi nnọchite anya nye gị taa nakwa echi. Ka onye nwe anyị nyere anyị aka n'aha Jizọs. Udo dịrị gị ezi onye ọma m gbasara obi ma gee anyị ntị n'olu. Ekwesịrị m ike na Chineke esitewo n'isiokwu abụ nke akpọrọ nganga na ọṅụ okporo ụzọ Nwere ngalaba 2 ma wulie mmụọ gị elu. Taa ana m arịọ gị ka anyị gbaa mbọ ma tinye okwu a n'ọlụ, n'ihi na ọ bụ onye na-etinye okwu Chineke n'ọlụ ka Chineke na-agọzi. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-0551-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06 ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.